Ndị Agbudu na kansụl Orumba South na Anambra State ejego n'obi gọọmenti wee na-eme ngagharị iwe banyere esoghị usoro kwesịrị ekwesị banyere onye ahọpụtara nyere President General bụ Maazị Okpalaeke bụ nke na-ebute ezi nghọtafie n'obodo ahụ. Kene Chukwudi pụtara nya ụka. Ka ọ na-ekwu okwu dịka ndị obodo ahụ buche ihe ederede dị iche iche na-egosi nwute ha, Chief Nwangwu Igem kọwara na ya bụ onye PG ha bụ onye ọchịchị ya bịagoro na njedebe n'ọnwa Jenụwarị gara aga, mana ọ ka nọkwa n'ụlọ ọrụ ma hụkwe na o megharịrị iwu na-achị obodo ha na-enweghị onye ọbụla o mee ka ọ mata. Ihe anyị na-ayọ bụ sị bịa mere elekshọn, ọ bụ na owu ino ya gaba n'iru, ọkwa na oluzu ọ sọpọtụ onye ọbụla ga-achịba. Ọ bụghị onye banye n'ọchịchị o were aka dee ihe sọrọ esi ndị ọzọ foloro ihe okwu. So aka anyị adịkwa ha na ihe onye tọrọ ibe na onye atọghị ibe. So anyị na-ayọ Anambra State gọọmenti ka unu gbatara anyị ọsọ maka bịa nụ kọndọkt ọrụ anyị fresh election. That eventually this meeting didn't hold yesterday, and even no trouble can never resolve. Okay. The assurance we are giving you people is that we will look into the matter. Thank you very much.